Ekwube dibịa kara aka n'ala Igbo, dibịa Ezeọha so n'ofu n'ime ha. N'eziokwu, dibịa Ezeọha bụ dibịa na-ehibe dibịa ndị ọzọ, maka na ọ na-azụlite dibịa ndị ọzọ wee na-eje ehibekwa ha, na-agwa ha ka esi alụ ọrụ dibịa. Dibịa ọha bụ nwaafọ Mburubu na Nkanu East n'obodo Enugu kpọmkwem. Dibịa ọha bụ dibịa na-eme ihe gbasara awole, dibịa ji eziokwu alụ ọrụ ya, dibịa bụ ọkaibe n'ihe gbasara ịgba afa nakwa ịfụta maọbụ mere ndị mmadụ ka ife na-agara ha sirili welele. Anyị jere n'obi ya na Mburubu nke dị na Nkanu East n'obodo Enugu kpọmkwem wee je mara ka o si agba afa ya nakwa ka o si eme ya, jụkwa ya ajụjụ ole na ole, o wee kọwakwa ka o si agba afa ya na ihe gbasara aka ọrụ ya n'ụzọ pụrụ iche. N'eziokwu, dibịa ọha so na ndị isi na dibịa, maka na ọ bụ dibịa na-ehibe dibịa ndị ọzọ. Ngwa ka anyị ga-enu ma kirikwe ka anyị na ya si kpaa ọbụbọ n'obi ya dị na Mburubu na Nkanu East n'obodo Enugu kpọmkwem. Lekwanụ dibịa ọha ka o si eme. Ngwa ka anyị kirienu ya. Chukwu kele n'igwe ka ana kemgbe akwakwo n'ekwensu mma. Chukwu kele n'igwe ka ana kemgbe akwakwo n'ekwensu mma. Igwe n'eze ọka ma nzu, igwe n'eze n'ekwensu ba ma ndị bụ na anaba ogwugwu eze ma bụ na mmiri. Ibe bụ na oke osimiri ata ata. Ibe bụ na bụ na ofeta meze ma oje ngwa ngwa mmiri si ba beach oji baga m na kpọkwuche n'ekwensu ya ma. Na ọ bụ nwoke na ọ bụ nwaanyị na ọ bụ ezumeze ma bụ na Nigeria na ka nna mbụ onye ka mkpọrọkwuche n'ekwensu ma anụ nzu. Ọla ego banya na mgbo ma nzu, okpozu mgbọkọ ma nzu, efija mgbọjọkọ ma nzu. Akpala akwa ube na ngwe n'ekwensu ma oke ngụbụ oke alụsị ọla akwa ole ezumezu. Anyị mbere jibe nna m ebuja mbeji ndị na-ekwe na akpa dịka na-egwu na ibeji mezi aka na-ebu nkịta oge na ọkpụkpa igwe ka ụwa atụ agbajie otu mata sere aka ike ngebe ekere ụmụ nke bụ eziokwu a na-ekwe ekwe a na-eme emekọrọ mbọ nke bụ oke ekọnọdịchi na aga ome egbe soro m ike zekwuru na eze mma blak mere okwufe okwufe oke mkpoji moke ikwu na-ekwusa ụwa enya m na ọfụta igba bụ echi biye tọwa oge ọbọ iji owere ọkpụkpa ma ihe ojii eze mego ọkpa nkwụ dịka ndị mụne ma igbe alụmangụ ọlame ndị egoloke nwere ekwensu ma chukwu okoko ma anụ nzu achịkọ m na ọbụkwa ndụ nwoke na ọbụkwa ndụ nwaanyị achịkọ m na ọbụkwa egbe belu ukwu ugobelu ka m na nkechi bọdị ego obe oge ebe na ọ ga-adụrụ nwoke ma dụrụ nwaanyị mma dụrụ onye ukwu ma dụrụ onye nta mma ana m nke onye na-emedu asa ka m na-eme dụrụ m ọ bụkwa igwe anyị ga-egbukwe ha ome ọ ga-adụrụ nwoke ma dụrụ nwaanyị ma dụrụ onye ukwu na onye nta mma dịka na mụ na-agọ dịka na ekwensu ma anụ nzu a ọha ezumezu nwoke ọha ezumezu nwaanyị ọ beja na ọbụ isi ije okirika na-ekiri ododo eji ododo na-enye ozu maka ụsakwụsị na asị n'ogu nwaga na kpankwa na akpa na ịkpara ananakwa na-agba ọsọ onye na-achụ na agbabo na ana bụ nwoke ọ na-agbaba isi maka na nọ n'ebe ọ nọ achịkwa m n'ọkwa ndụ nwoke na ndụ nwaanyị ka m nọ n'ime omenala mụ na-eme asatọ m asatọ agwatọ m agwatọ na ọbọdịnala ebe nna m mbodoro m udo mgbe na-esi mere omenala anyị ji okwuchukwu mere omenala nna m bụgiri nwere anyị mere omenala ya ugbu abịa anyị okwuchukwu mere omenala befe ute mwa bụ Ezeọha bụ Josef mba medo omenala ka m na eji omegbu nwoke eji omegbu nwaanyị na ime mere bụ egbe bere ukwu gobere ka m na-eme na ọ bụ onye a na-achụ ọsọ na ọ bụ onye mmadụ onye iwe na-eme anaghị aga aga na ebe m na ndị m na-azọfụta ana m anọ ka egbuo nwoke maọbụ gbuo nwaanyị ana m anọ ka egbuo onye ukwu maọbụ onye nta na ihe m na ọ bụ nke onye ọbụla ụzọ ekpochiri akpọchi ka ụzọ mere ike ikpo ya ihe m na-eme bụ ka o ji abụ ka m zọfụta nwoke ka m zọfụta nwaanyị onye a na-anara ibe onye achụ anaghị aga aga onye ọgbanje na-enye nsogbu onye ndị egwu na-enye nsogbu m ga-azọfụta onye ahụ onye ọbụla bụ onye na-arụ ọrụ dibịa anya bụ onye dibịa anaghị aga aga bụ onye fọrọ dibịa ọ ga-aga m na-akwado ndị ahụ dibịa ọ na-aga aga ọrụ otu dibịa m kwadoro ọrụ dị iche iche mụnwa na-akwadokwa n'ọrụ ọrụ dibịa ana m akwado ọrụ ndị egwu ana m egbuwe mmadụ awele ana m agwụkwọ n'ọyọ dị iche iche na-abụkwa ejije fute m ma chụ ebe ewere ọbụ ụgọ gwụcha mmadụ na-achụ ọzọ ma chụ were ọbụ ụgọ maka na ojiọbọ ga-ana njem maka isi beza na-akwụ na-atọ na mba ana m nke onye na-emedu asa ka m wodoro m egbe bekwere ugobere ka m nọ nke m kama ka echibọdo ibe oge ebe onye m na-alụ bụ iwebe mmụọ bụ Ezeọha Ezeọha ya ekene gị onye isi biko ndị na-ekiri anyị na mba ụwa niile ugbu a ga-achọ ịmata Ezeọha nakwa ihe Ezeọha na-eme n'ọlụ aka Ezeọha. ihe m na-alụ mụọ bụ Ezeọha ana m egbu ụzọ bụ onye ebe ọ na-eme anaghị aga aga ana m alụ ọrụ ezinụlọ bụ onye ezinụlọ egbachiri na emechi emechi ana m enye mgbọrọgwụ na mkpara akwụkwọ bụ onye ịhụnanya
ana m akwado ndị dibịa ọrụ bụ ndị na-alụ ụdị ọrụ m na-alụ. Ana ka m alụ ọtụtụ ọrụ dị ọdịnala na ụdị ọbụla ụdị dị iche iche, ma onye ihe talụ, ma agwọ, ma nsị, ma onye na-emechiri ụzọ, ma onye ndị eji mmụọ emechi ụzọ, ma ndị ọgwụ ndị amoosu, ma ihe abụrụ mmadụ na-agba mbọ n'ihe ọ gbatara, ma ihe bụ ihe abụrụ mmadụ ebe n'ime tiri aka na ọ ga-aga. M na-alụkwa n'ọrụ batịnda, ana m alụkwa olu obu onye ahụ nọ n'ihu, njọ na n'azụ, njọ nọ n'azụ, njọ nọ n'ihu. Ana m alụkwa ha dị iche iche bụ ọrụ ọdịnala. ma eze ọha nke bụ eziokwu bụ gịnị bụ ihe a chọrọ ịmata kpọmkwem n'ala Igbo? Gịnị bụ dibịa? Onye bụ dibịa? Onye kwesịrị ịbụ dibịa? Maka na onye ụfọdụ imirikiti na-azazi dibịa, mana n'Igbo onye ka ekwesịrị ịkpọ onye dibịa? Onye dibịa bụ onye ọdịnala. Mgbe ochie na abịa afọta amaala agịrị na-eme omenala n'akaba gbara ọbụ ka afụtaziri onye ọbụla wolu chi na ebu dibịa na ebu ebe niile ya chi na ebu dibịa. Mgbe ochie eme ndị dibịa dị na be ha adọ bụ nke ebe ọdịnala. Ndị bata ebe ọdịnala ọbụ mmadụ ya kọrọ nọ ịbata n'ebe onye ha nọ, onye ha ịtụkwuru onye ha na-agbalụ gị ebe nsogbu onye ha ji bịa n'ebe ị nọ ịbụ ewe kọrọ onye ọ bụ, ma ọtọbakwa n'ebe onye ha ga-akọcha azụ dibịa, maka na eme onye bụ Chineke nọkwa onye akọta nke o mere ike azụ dibịa. Ọchụ na-ekwe nke na-ekwe mmụọ ya gwara ya and eme ebe ahụ nọ nsogbu ahụ na ya bụrụ onye ọgbanje na-enye nsogbu gwụfọfụta na ọgbanje ịchụ aja ọgbanje ọ na ya bụ ndị eji mmụọ ọjọọ na-achụ ọsọ gwụbụ na ndị eji mmụọ na-achụ ọsọ ịchụ ịrụ ọrụ ahụ ọ na ebe onye gbochiri ụzọ ị maghị egbochiri ụzọ ahụ ịrụ ebe ahụ ọ na ọ bụrụ onye chọrọ awele ịrụ ọrụ onye ahụ ọrụ awele ahụ ọ dịl onye eme ihe na-eme na-aga aga. Gịnị bụ awele? Awele bụ mgbupụ ụzọ. Ọ dị ma ọzọ anyị chọrọ ịmata bụ ewe ndị nọ ha gagata n'ihu ha gaba azụ, ndị jibe ego mana ugbu a ha na-ayọzi nri. Gịnị na-ebute ụdị ihe dị otu a? Ihe na-ebute buru ibu ejọ mmụọ dị n'ezinụlọ na ikite emechi mmadụ ụzọ. Ndị egwu na-emechikwa ụzọ. Egwu onye ga-abụrụ ọnụ nwaanyị ọbụna nwaanyị ọ nọ na-eme ejọ mmụọ dị n'ime ọ na-emechikwa ụzọ. Egwu onye ga-abụrụ ọbụna nọ nọrọ nwaanyị ọbụna nwaanyị ahụ nọ n'eje uke nọ na ndị uke na-enye nsogbu bụ ndị mmiri ọ na-emechikwa ụzọ. Ọtụ onye na-emechi ụzọ ka na egwu ndị agha bụrụ mmadụ nye mmadụ ego ole mechiri onye ahụ ụzọ. Egwu ndị agha bụrụ ọbụrụ ka na ndị egwu na onye ha na egwu n'ala nri esetụrụ eyi ọbụla setụrụ ha egwu na-emechikwa ụzọ. Egwu na-apụ ela, egwu na-eti mmadụ na accident, egwu na-eji mmadụ akwụkwọ ọgbụgba. Gịnị bụ agụ a na-ekwu maka ya? Egwu bụ spirit ka ọ bụ, mmụọ ka ọ bụ, mana ọtụtụ ọrụ dị iche iche, ọtụtụ mmụọ omenala dị iche iche bụ ndị egwu ka eje na-agbara ha ụgwọ maka na egwu bụ task force ndị ọdịnala. Ọ dị ma ndị mmadụ nọ n'obodo oyibo na ebe dị iche iche na mba ụwa dị iche iche na-ekiri anyị ugbu a. Ewe ndị nọgoro ebe a nnata ha bụ nsogbu. Ụfọdụ bụ ndị che na ha nata egbuo ha. Kedu ihe ị ga-ekwu gbasara ndị a na-achụ ọsọ ị na-enyere ndị ahụ aka? Onye ọbụla bụ onye na-achụ ọsọ m na-alụ ndị ahụ ọrụ ndị ahụ emela omeghe. Ya bụrụ onye ejọ mmụọ ọjọọ na-enye nsogbu, ya bụrụ onye ndị mmadụ na-agwọ ọgwụ esi ndụrụ, ọ bụrụ onye mmadụ na-ekechi akara aka ha m na-alụ ndị ahụ ọrụ ndị ahụ emela omeghe. Batịnda na malụ ọrụ batịnda bara igbu mmadụ gbuo onwe, mana agwọ ọgwụ batịnda ma njekwa otenshọn ma obodo eji igbe mmadụ ibewu. Ana m alụ ọrụ batịnda na ya na-eprotect maka mbosi people's attack. Ya bụ baksenda ị na-ekwu bụ onye chọrọ ime mmadụ ome onwe bara igbu mmadụ gbuo onwe, enweghị ihe aka mmadụ agaghị ejide ya. Ọ dị ma eze ọha ọzọ bụ na ewe ndị na obi ha na ezinụlọ ha anaghị aka nka, ha na-awụchu ọnwụ. Ị na-enyekwara ụdị ndị nke ha bụ famili ọnwụ ike dụ a na-ekpuke mbala ezi ahụ were gba ndị ahụ niile onwe agba ha onwe apaleje ọbụla nke na-eje egwu etufuo na aja egwu ma ọbụla nke ya ga-etufu na mmiri etufuo na mmiri. Nke a bụ igbo onwe ka ọ bụ. Ọ dị ma igbo onwe ya bụ ewepụrụ ha ajọ ihe ahụ na ihe nsogbu ezinụlọ ya. Kedụkwanụ maka ndị nọ enweghị ka ị ga-apụta ebe a fụ ihe ọma na ezinụlọ a? Kedu ihe na-ebute ụdị a? Ndị egwu na-ebutekwa mgbochi ụzọ, ndị egwu na-emekwa ụdị ha. Sometimes ndị ana na-emekwa ụdị ha dịka ndị ana bara be ha. Enwekwe ndị abụ omenala dị iche iche na-akọsụkwa ha. Nwekwe ndị ka abụọ bụrụ mmadụ, nwere ka abụọ bụrụ ka na ndị mere ezinụlọ na-eme ihe kọmitiri. So ya kọmiti ụdị ha ahụ ọ na-egbochi ha aga m n'ihu. Enwe ka na Abuja abụ m n'ọnụ ya bụ ndị nwaanyị na-amụta ha ma n'ezinụlọ ọ bụ famili ahụ ọnụ ọ na-emekwa. Nke a ikwutara amụmụ nwa ugbu a ka ịkwanụ maka ndị nugoro dị kemgbe atụghị atụ na amụ ya amụ. Ihe a ọ bụ nsogbu na-enyere ụdị ndị dị otu aka? Ya bụ ndị nugoro na-achọ nwa. Ihe na-ebute ihe nke a buru ibu. Enwe ka na abụọ bụ ndị uke na-ebute nke ahụ. Enwe ka na abụọ bụ na ndị mmadụ ji eri ọgwụ richie akpa nwa ha onye nye ha nsogbu. Onye ka mbichi mgbọgọ ọba na-ebi nte ụnụ ha fe na nwa eje ọgwụ. Ekwa eje ọgwụ so emetekwa nke ahụ. Sọm na bụkwa disease na-efute.
o ji tafe ekpam onye ahụ onye ahụ otekize ịnọ n'afọ mana onye nwe ụdị nsogbu a ndị ka ịzụ ọha ewe ka ị ga-esi nyere ndị ahụ ndị nke ahụ m na-achọ obodo ka onye mfe na-achọ ọkụ onye ọbụla bụ onye mfe na-achọ ọkụ maọbụ onye mvugoloria ya bụ nshi nwaanyị ka a na-akpa ana m arụkwa ụdị ọrụ ahụ maọbụ ọrụ ndị mmiri ọ bụrụ onye nchọpụtara onye ndị mmiri na-enye nsogbu ana m arụ ụdị ọrụ ahụ. kedụkwana nwoke na-enweghị ike ịtụli nwaanyị ime ma ọ bụ ihe o ji bụrụ odogwu ya anaghị alụ ọrụ ihe oke ahụ manwụ na-ebutekwe nke ahụ oke ịnwụ mme na-ebutekwe nke ahụ so m na-abụkwa ọbụrụ afet dị mmadụ na-ehụ mana onye ahụ bịakute gị ka ihe ị nke ga-eme m na-agwa bụ nke oke ahụ manwụ ya bụ onye nwere oke mme onye ha na-enye onye ahụ ọgwụ kwụsị dị na nwa oke mme onye na-esekwa n'afịa na-ese ma mgbe efi aka agwa na-emechi mmadụ atụrụ nwaanyị ime mana ewe ndị na-ese afịa ihe a bagoro ụbụrụ onye bịakute gị nwere ike ime ihe onye ahụ ahapụ ise afịa ma ọ bụ ise siga onye na-anwụsị ihe ahụ si na-echọrọ ịkwụsị alụ alụ ụlọ kwụsị ọ dị mma ihe na-ekwu kpọmkwem mbụ na ị na-enyere ndị ụbịam na-eche ọnụ n'ala n'aka ụfọdụ na-abụ ugbu a ha amaghị ụdị ọrụ ha kwesịrị ịlụ ha amaghịkwanụ ka ha ga-esi bido ụwa ha onye ụwa gbagwujuru anya otu a na-amaghị ka ọ ga-esi kpata ego na ọ bụ ihe ọ ga-eme akara aka ya pụta ihe iyi na-enye aka achọpụtara ndị mmadụ akara aka ha onye ahụ bịa n'ihu ebe onye nwa na-atụ n'ọnụ ọ bụ na eke ọrụ nke ọ na-alụ n'ọbụghọ ya ndị m na mmụọ m na-abụ na ga-agwachi na ọbụna akara aka na ọbụna ebiwe ahụ agwa onye ahụ na-ekwu ihe o ya eme ya emee ya ọ gara n'ihu ekwe ndị na-abụrụ ọbụla were ka mmụọ ha nidere ọbụna ha eji ezigbo akara aka wee foto ụwa ma ha sachaghị ka ọ dị ọcha maka na esacha akara aka chukwu nye wuo ji obi ụwa ọ ya ebe akara aka nwere ike dị na-aga okwe nke abụrụ ọbụrụ mgbachi dị n'ezinụlọ na-emechi ndị ahụ agam n'ihu oge nke a na-abụrụ ọbụrụ na ọgwụ mmadụ gwọ na-emechi ndị ahụ agam n'ihu oge nke a na-abụrụ ọbụrụ na ndị egwu bụ ndị egwu na-emekiri mmadụ bụ bafe ọgaranya ọ daghachi azụ ndị egwu na-akọsụkarịa ndị ọgbanje na-emekwe onye nọ nwaanyị ọgbanje ngwụ ndị ọgbanje na-eme ndị black sea na-eme ndị red sea na-eme mana ndị nke ọgbanje dị arụtụ simple bụ ndị white one na ndị yellow so mana ọtụtụ ndị dị iche iche ndị na-eme ha akarịrị akarị mana onye bịazi achọpụta nke bụ nsogbu onye ahụ ma ụzọ a ga-eji wesọfụrụ onye ahụ mkpa o nwere ike ịna ya bụ n'ụzọ awele ya ụzọ ya bụrụ onye a ga-agba onwe agba ya onwe ọ bụ na weti dị na dị ọrụ karịrị agba onye ahụ onwe agba ọ dị ma ezinụlọ maọbụ ụmụnna ụbịam na ọ bụ ekere na-agbụ ị na-enyere ndị dị otu ahụ aka abịa na famili ibe na-ebute famili na-adaghachi azụ ibe na-ebute karịrị akarị enwe ike ọ bụ na famili na onye ahụ mmadụ amụta nwa famili megide onye ahụ enwe nke na-abụrụ ọbụrụ mmegide na-evute enye famili nsogbu bifo onye ahụ eje ede anwụ ọchị na famili anụ na emere mmadụ ga-eme na agịrị nwere ike ịga aga dụka abịa chọpụta ụdị ahụ ọ famili ga-ejikọ aka ọnụ agwaghị ebe ga-egote eji kpọfụ ibe ahụ na-eji egwu arụcha ụlọ akpụfọ na-eji onye ndị ahụ emere onwe ha obodo kwana ịma na obodo ụfọdụ na-anọgide obodo ha anaghị aga n'ihu a na-emewe eme abịa na ojere obodo ahụ niile obodo chikere chikọ obodo ahụ jepụtacha eje na obodo ahụ niile wee rụọ ọrụ obodo akpụfọ ya na-eji egwu na-abụghị obodo ọ bụ ọ dị mma arụcha ya ọdụ mma ewee ihe anyị na-anụ ụfọdụ ndị ndọrọ ndọrọ chọọ ịbanye na ndọrọ ndọrọ ewee ka eze ọha ga-eji wee gwa na onye a nwere ike ịda ahụ na ọ tinye aka na ndọrọ ndọrọ na ọ bụrụ akara aka ya ma ọ bụ na ọ bụ akara aka ya na-enwe ndị na-egbochiri ụzọ mana ọ bịa kute gị nwere ike ime ka ọ gaa n'ihu ebe ka ọ bụ onye ahụ abịachi abatụle ka akara aka kwa ịdọ ndọrọ ndọrọ ọchịchị ebe ndọrọ ndọrọ ọchịchị ndị mmụọ gwara gị agagwa ibi onye ahụ ga-eme ka omeke dị na-agara aga ma ọ bụ na ọ bụ akara aka eche na ọ bụ na akara aka ya na-acha azụ iji chọọ ebe akara aka ewe ụlọwa maka na onye ọbụla fụtara mere aka ga Chukwu nyele onye banye na akara aka ya ibe ga na-agala nke dị mma ma onye ahụ akara aka jere ozi ebe ọzọ ibe a na-adachiri onye ahụ azụ ọ dị mma ụfọdụ bụ ndị ga-abịa ugbu a sị na ha chọrọ ịgwọ ọgwụ gịnị bụ ịgwọ ọgwụ ị na-agwọrọ ndị mmadụ ọgwụ ego ọdụ mana o dipendị ka malụ fọmụnwa abịa na ndị a na-amaji sambọọdụ n'ụzọ enwe ebe ihe eji achịkwa ote mmadụ mana ọ bụghị mmadụ bụ ebe na-enye ego maka na ọgwụ ego bụ mgbe ụzọ ka mmadụ bụ ihe a na-akpọ ọgwụ ego ihe onye ahụ na-eme ike na-aga aga ya bụ na ashwa ka ị na-ele ime ike na-eleta ashwa were na-abụrụ mmadụ ya bụ na ọkara ka ị na-agba emere ike na-emeta ego na ọ ya bụ ọgwụ ego mmadụ a na-agwọ bụ igbuwe mmadụ ụzọ mana ọ bụrụ nke bụ na mmadụ ga-anọ nkịtị ọchị na agwọrọ ya ọgwụ ọ na-amụrụ ya ego ọ naghị eme nke ha adụghọlele eze ọha ewe ndị kemgbe ha na-azụ afịa akpọba ndị ọzọ na-ele mana onye agbata obi ya na-ele afịa mana ya agaghị ele ihe na-evute nke a bụ na ndị Igbo toro nchi na ụzọ onye maalụ ndị ka ha jefula mmemme ụdụ ọ bụghị ụzọ ha ejeru ekechi onye nke na-ejefu ebe do onye nke a bụ na ejefu gị ibe jijefu ọ ga-agakwa gosi aga ibe maka ndị su bekee na ice wey si na ngo chop ya bụ na
ndị a na-anaghị afịa ha na-anaghị aga bụ na ha jepụbeghị ebe a ga-emere ụzọ afịa eje ọrụ ọgwụ ashwadụ ịrụ onye ọha ọgwụ ashwa na-ele ka ibe echi elekirikwa ibe ọgwụ ashwa abụrụ ọgwụ ashwadụ ha che na-ebukọ hụ ebe anyị na-ebukọ ohu mgbu ụzọ aba were e nwere ndị kemgbe ha pụtara ha na-achọ ịga obodo oyibo kemgbe mana ha ga-eriena ha ego gbuo ha wayo asaa na a ga-emere ha akwụkwọ na ihe ndị ọzọ onye chọọ ịpụ apụ eze ọha ị nwere ike imere ya were o wetikwa were jee obodo oyibo na-anata onye ahụ bịa n'ebe anụ ọ bụrụ na ije obodo oyibo bụ akala eke mfe m ga-agwa eche na-ekwuola ya lụre enwe ọtụtụ ndị mmadụ mụrụ uche obodo oyibo nọ n'obodo ahụ taa ego ọtụtụ mmadụ m lụrụ ala abata bụ na akala eke bụ obodo oyibo ahụ na agwaghị ibe ya alụ maka na ime mgbe pọchị mmadụ n'obodo oyibo ahụ bụ na-eme ike ọ bụ na ejọ mmụọ dị na Anambra eji enwere ka ya bụrụ ọ bụ na ememme onye ha kwesịrị isetụrụ maka na ndị mgbe ochie bụ nna mụrụ anyị nwere ọtụtụ omenala dị iche iche ha na-ade eme ha eje protect onwe ha and anyị bụ ụmụazị ejigolo ọbara ahụ ụmụ anyị nwebụ ụmụazị ya bụ na anyị nwere tinye aka na omenala ahụ ga na-egbochiri anyị ife mana ọ bụrụ na anyị etinye aka na omenala ahụ na ife a na-agara anyị aga mmadụ niile ama njecha ụka and mmadụ niile ama ngọchakwanụ mmụọ ihe eji adụ ọtụtụ mmadụ eji abụrụ adụ ọtụtụ mmadụ n'ụlọ achị onye menwe nke bụ onye nke na-afọ onye nke ọzọ afọ e nwere ọtụtụ ime omenala ga-abụrụ ọdị na mbala eji dịka ndị egwu ana bụ ya bụ ndị mmaji epụtata mgbe ochie sọm na-ejekwa ije ebe ndị be dibịa agwala ọgwụ for progress agwa ndị nwoke bụ echie na-ekwe ga na-elekwa na ndị na-akọta ya na-egolo ewu na-agbe ma egbu ebin ya bụ na ekwuchi na-elekwa ọgwụ ahụ ga na-eme afet na famili wee sị machọtara ọgwụ ahụ setụrụkwa ege esetụrụ ma ọ bụ na-ewefere ewefu befọ ebe adụta ndị ahụ na mma ọtụtụ edocha na-egbochi mmadụ ọ chọrọ ịga n'ihu na ọma nga n'ihu mana ụdị nke ị na-eme ọnwụ ka a ga na-erekwa kwa ụbọchị kwa ma kwa izu ọgwụ m na-agwa na m enye iwu ọgwụ m na-agwa bụ na ngwa ma chegwu ya donye ha na-ehụ ịfụta dị dụsịmpụl n'anya abụghị ekuku abụghị ọgwụ ịfụta ịdụsịmpụl n'anya mmụọ na-alụ ọrụ n'ime ahụ na-alụ ọrụ ewe ndị sị na a na-abụ agwọchala ha ọgwụ asị ha erikwana ihe nwaanyị siri na ọ ga-emebiri ha ọgwụ ọ bụ eziokwu ọgwụ nke m na-agwa ọdụghị ụta ahụ maka na ọgwụ m na-agwa ngwa ọmachi na-ekwe na mụkọrọkwa nwaanyị nọ na nsọ echi eri eme ihe ọ na-emenwu eze ọha ikwu na ihe a niile mana ihe na-atụ ndị ụfọdụ egwu bụ na ndị wayo ndị dibịa ya ndị amụmụ ya juru ebe niile biko dịka eze ọha na-eme a na-anụ ọnụ gị na-apụtakwa na-ekwu ya gbuwa kedu ka a ga-esi mara ndị a bụ ndị wayo ịbata n'ebe onye wayo m nọ ị ga-ama bifo jere alụ oge ụzọchachi gị ego ya bụ na ọrụ ala 1000 chigwote 50,000 mana ọrụ onye dibịa bụ ọfụta dime na otu ndị ka nna anyị si ụlụ ọrụ bụ a na-abụla gwọcha ọgwụ achị ọgwụ dị ire gụbatụ ansọ ọgwụ ịbata n'ebe onye omenala ebe ibụrụ a na-ekwu ekwu emeghị ibe dị ebe ahụ ebe eziokwu dị ndị mmadụ na-ala ka ịgba ebe eziokwu dị ọsọ maka na ebe ndị ihe ụlọ ga-agwọ nke ebe eziokwu ya bụ onye mmadụ anaghị achụ machị n'ọbụ mmadụ na-achụ mana enwere ebe ndị mmadụ ka ị kala ikere bụ ebe na ebe ka achụ na onye na-abụ na-eso okwu bịa na-achụ ya anaghị m eme ụta ịbịa machị nwoke na onye dị ụta akwụkwọ na onye dị ụta na-achụ na-ekwu ihe ị ga-eme ya bụ na onye egwu na-enye nsogbu machị na egwu na-enye nsogbu jesị tụrụ egwu ọ bụ na Anambra eji enwe akpọ Anambra eji na na-ada nri onye ya rịstọ mechi ụzọ enwe ndị a na-akpọ ndị ichie ha na-akwụkwọ nri emechiwa ụzọ Chukwu oke mmadụ ya bụ ọnụnụ ụwa mmadụ nwere ike na-ga emechikwuru onye ahụ ụzọ Chukwu oke na-emechi ụzọ ka ndị egwu ji emechi ya bụ ọnụnụ ụwa mmadụ ndị egwu na-emehụ ibe Anambra eji na-emekwu n'ihe ihe machi ebata emechi n'ụlọ ahụ na-emechi ma ọ bụrụ isetụrụ ibe ha niile ibe niile mama na-eme isi ego o ji adịma mmadụ na-anọtụ nọtụ na eje jụọ ese so na ebe dị na nke saịdị nke abịa ọ dị ma eze ọha ọzọ anyị chọrọ ịmata ugbu a bụ kedu ihe mmadụ ga-eme ụzọ ya emechi mmadụ nwere ike iji aka ya metụ ihe ga-emechiri ya ụzọ mmadụ na-eme ọ na-eme mmadụ na-eme ọtụtụ ọzọ dị iche ụzọ mmadụ emechi ome ụzọ karịrị akarị na nna gachi ụlọ ibe ahụ na ụzọ adịghị ha n'ihe adụ njọ echi emere aka na ị ga-eme ihe ahụ ịma na ihe na-emechi mmadụ ụzọ bụ obere ihe mana mgbe olu mgbe a na-ewefu ya ọ karịa so emechi mmadụ ụzọ karịrị akarị kedụkwanụ maka mana onye ahụ metara ihe eji mechie ụzọ ị nwere ike ime ụzọ ahụ ya ahụ emekwa ọ bụ na mbịa bụ na ebe onye ha ji eke emete mmachi onye obu ọba foto na ya na ibe eme na ọ bụ ihe dị njọ ka ọ bụ ọ sị na ekwetego anyị ozi mma ahụ o mejiri mgbaghalụ maka na kwa iburu ga abụrụ nwaanyị dị ime nwoke ji weta ọgwụ nye ya ime ahụ afọ ọkwa njọ ka ọ bụ nwata na-amabaghị ebe ọzọ ishikwu ime ọkwa njọ ka ọ bụ ịgba ndụ na-egbu ọ na-egburu mmadụ egbu ịgba ndụ na-egbu egbu mana ha nwere ike ịbịa akọwara ha ka eji eme ya otechi eme abụghị nsogbu mana ihe m na-achọ ịghọta bụ onye bịa kedu ihe onye a ga-agwa gị tupu ị mara ihe na-eme onye ahụ onye bịa n'obi gị n'afa gị mmadụ bịa na afa m ngwawa ya fa mba bata na ebe onye ahụ metere emechile ụzọ ma chi na n'oke na iwe metere emechile ụzọ ọ bụrụ na ije nwaanyị ma jụọ ndị otu ije nwaanyị si wee jewe ọkọchazi adat na ọ bụ ofe gbasara ịgba ndụ ya na mmadụ gbara aha ha dị eme ya bụ na maka ochi n'aka ọ nidere ka ọ bụ onye nke abụkọsị na eme onye mmegbu ụdụ mma
ọ dọghọ mma bụkọsọ mụta nwa nke m imegbuo ya ọ ga ma like ya mana onye foto je nụọ nwaanyị ma ọ bụ onye foto je nụọ di na-ekekwe mgba onye nke a foto nụọ nwaanyị ma ọ nụọ di bi oge ma fet Ezeọha ọzọ na-eme ndị mmadụ ugbu a bụ atụ ya atụ na amụ ya ma ikwugo ya si na-ewe ka isi eme nke gị mana ndị mmụọ maọbụ amosu maọbụ ajọ mmadụ nwere ike ime nwaanyị ihe afọ ahụ dị ka ọ ghara ịmụ a na-eme ndị na-eme ọ karịrị akarị a na-eme mana abịa ụdị ndị anyị onye ahụ bịa mụfụ anọ mmadụ mere ma gwa anọ mmadụ mere maka na ekwe nna akpọchi ekpa nwa mmadụ akpọcha iwe ike ikpọ ya nna ọ ya ekwuche na ebe a niile ọ dị mma n'oge ya abịa Ezeọha ndị mmadụ na-ekiri ya na mba ụwa niile ugbu a n'ebe niile achọrọ m ka ihe ndị ntorobịa ndụmọdụ gwa ha ụfọdụ na-ala dịka isi kwuo na-amaghị ihe na-eme ha ma na-aghọtaghị ụfọdụ asaa na ije na nke dibịa na ọ bụ alụ na ha nwere ike ije na nke jebe ebe ọzọ mana ejebe na nke dibịa bịa alụ maka gịnị maka na-enwego ndị na-egwu wayo mana achọrọ m ka ihe ụmụ ntorobịa ndị Igbo ma nwoke ma nwaanyị ndụmọdụ maka na ụfọdụ na-abụ ugbu a na-asị abịa chi eze na be ha na-agba ọsọ na ha bịa ha egbuo ya asị abịa were ọrụ nke na ha bịa ha egbuo ya kedu ka ị ga-esi ihe ndị mmadụ ndụmọdụ ha mara na dibịa na ọ bụghị njọ ohe m na-ekene m na-ana m ekene nwoke ekene nwaanyị ekene ndị na-ege m ntị n'onu ekene onye ukwu na ekene onye nta nke onye chi ya ezelu nke onye na-emedoro asa ka m ma wodoro m ndụmọdụ m na-enye nwoke enye nwaanyị bụ na mmadụ ekwesịghị ọfụta n'ụwa ọgbaba onwe ya aka ọ bụ na enwere ebe ọha obodo go kpọrọ ọgụ Chicago bịa alụ alụ ha jọsụ yọọ Chukwu ha sị na Chineke ji mbụ ọchịmata jide nkakwụ enye mmiri oge ji okwu aka na onye ọbụla bụ onye ọbụla ọkwa onye mere ebere ifu na na-egbu ya emeri eme ike igbu maka m na nwoke mekweta na mmadụ nwere ike igbu m ọtụtụ dibịa ọ bụ mmadụ niile na-alụ eje ọrụ na ihe bụ njọ bụ gụ ma ije na be dibịa onye dibịa egbuoro mmadụ ihe bụ njọ bụ ije na nke onye mmasị egboro mmadụ na ya bụ njọ mana ọ bụrụ ụzọ nke isi dekwa ojeme ka ọ dịrịgo na mma dịrịgo na ezinụlọ ọ bụghị njọ ka ọ bụ na ihe m na-enye ndụmọdụ bụ nwaanyị bụ ụmụ okorobịa onye na-agba mbọ ọ bụ na ọ gaghị aga ije jụọ ese ka ọ mara ihe na-enye ya nsogbu ya bụrụ onye ejọ mmụọ na-enye nsogbu ama na ejọ mmụọ ịchụfụ ejọ mmụọ ahụ onye ahụ enwere onwe ya bụrụ onye ejọ mmadụ na-enyekwe nsogbu ịmakọ na ejọ mmadụ ọ bụkwa na abalị na-agba na mmadụ ọ bụkwa mmadụ na-eme mmadụ enwe nke abụrụ ihe dị na ezinụlọ na-enye onye ahụ nsogbu enwe nke abụọ bụrụ egwa ma ọ bụ ndị uke ọ gaghị abụ mmadụ ọ bụghị ihe niile ka ọ bụ mmadụ na-eme mmadụ mana ejude esi mmadụ nke na-enye onye ahụ igba nke na-enye nwe nsogbu ị maghị eji sọfụ mkpa ahụ mere ike na onye chọrọ ịbịa na obi Ezeọha bịafụ Ezeọha kedu ebe Ezeọha bi kedu ebe a ga-afụ ya kedu ka ọ ga-esurụta ọkachasị ndị nọ n'Enugu maọbụ ndị nọ na Naịjirịa abụ m onye mbulubu ka mbụ obu agụ egwu mbulubu ka mbụ na Nkanu East God n'Enugu steeti abụ m onye obu agụ egwu mbulubu na Nkanu East n'Enugu steeti ya bụ onye ọbụla ọ dị mma a ga-akpọ gị n'akara ekwentị ha ga-afụgasị mana ọ ga-aka mma ka ijiri ọnụ kọwara ha akara ekwentị ha ga-eji weta gị na onye ọbụla chọrọ ka a kọwachara ihe dị na mmụọ mgbe akara ekwentị m bụ 090 38 67 67 18 ọ dị mma kpọkwa nke ọzọ nke ọzọ niile ha ga na-ekiri ya na ihe onyonyo mana kpọkwa ya nke ahụ ịkpọrọ ọzọ ka ha wee ghọta nke a bụ nke a ga-akpọ gị ọ bụrụ nke nwa be gị ga-ejide mana ọ gị wa ga-aza ya nke bụ nke okwu nke m nwa 090 38 67 67 18 my second line bụ 081 81 89 53 59 ọ dị mma onye onye kirisi ugba bụ Ezeọha dibịa Ezeọha wee kwesị gbagwoju anya ya kpọọ n'akara ekwentị anyị ka afụ n'ihe onyonyo gị Ezeọha ga-adịrịrị gị mma ndịkwa agụ na nwoke ọ ga-achụzi Chineke gọzie gị gọzikwa egwu nwa ya dụrụ nwoke mma dụrụ nwaanyị mma ise ya dụrụ onye ikwu na onye nta mma ihe m nakwa babara igbu mmadụ ibe ya egbukwa onwe ya ise ka ndị ibe m ụnụ gawa n'ihu na-achịkwa n'azụ na ịga n'ihu bụ ndụ ị na-achị azụ bụ ọnwụ onye nyere ndụ ya na onye vụrụ n'afọ na ihe mmadụ fụ n'afọ na anaghị afụ anya ọ bakwara igbu ndị ụmụ ibe gbukwe n'hu onwe onye chere mmadụ njọ ewekwa isi ewepụrụ njọ ma onye chi ka mmadụ dụ ya ha dụkwa na nkụta na-achụ ngwere isi ya asụ ya n'ọba a sị na onye chọwa iji ikwukwu njikwu ji n'ebe n'ebe ụzụ n'ebe n'ebe ụzụ na ikwu bụ nwanne ana m ekene ndị na-ekene ndị ana ekene ike na bụsa eji ọgwụ anụ ọgụ akenekwe m ọha na eze na osi kecha eji n'iji ibibele na ibele aga eme na njem ewọchi na ya epi onye na ga-ejichi ihu uwe fụta maka na chi na ihu na-egbu ihu na ebe ihu ebe bụ ihu dike na-egbukwe ndị dike udo dịrị gị ekene m
Biko gwa ya afa gị. My name bụ Osi. N'afa gị bụ Osi na Chiogbu. ọ dị mma. Kedu ka isi mara Ezeọha? Ezeọha bụ my brother, nwanne m nwoke ya ọ bụ. Gwa anyị ihe a ka o si alụ n'ebe anyị nọ ugbu a, n'ime ebe anyị nọ ugbu a, gịnị ka a na-akpọ ya? Ihe a bụ ngwongwo o ji alụgasị ọrụ. Like ka o eze bi n'agụ na-eri ebi. Nke a kwa eze nwanyị. Eze nwanyị. Ngwa nọrọ ala. Ọ dị mma. Dịka afọ na-ebu nwa ntorobịa, kedu ihe ị ga-ekwu gbasara ndị na ka eze dibịa Ezeọha ji alụ ọrụ ya? Kedu ihe ị ga-ekwu gbasara ihe a afọ gị dịka nwa ntorobịa? Mana ụfọdụ ga-asị kedu ụdị ihe dị otu a, mana anyị chọọ ka ị kọtara ndị ụwa na-ekiri anyị ugbu a onye bụ Ezeọha na uru dibịa ọ na-agbara, nakwa ndị ọ gbagoro efugoro na ka o si lee elufa. Ibido n'oge mụnwa Osi matara ya, oge nsi na mba bata mba ebe Benin, oge nwere problem, o nyere m aka nke ukwuu. Kedu ụdị nsogbu iwere oge ahụ to even chop ego nri, adị m afọ ego nri eri, adị m afọ ọrụ lụọ. Oge ahụ ihe chere m ike ọfụma ọ tụrụ nwa amadi a na-akpọ Ezeọha ka mụa ji wee buru ihe niile mụa pụta. Ọ na-anwa ka ike ya n'ụzọ dị ukwuu. Ụdị ọbụla, ụdị nsogbu ọbụla ọ sọ onye ahụ buru bịa, as long as na onye ahụ aka nwụghị anwụ, ọ ga-amalite ihe ọ ga-eme to help the person site n'ụzọ omenala. Every day ọtụtụ ndị mmadụ na-abịa, ma ndị nke na-eji ụgbọala, ma ndị nke na-eji ụgbọ ọgba tintim nke a na-akpọ ọkada, ọtụtụ ndị iche iche. Ezeọha kwuru na ya na-akụzikwara ndị mmadụ, na-ehibekwa ndị dibịa dị iche iche. Yes, nke a eziokwu. Esegolo m jee ọtụtụ ebe dị iche iche, o dosegolo ndị mmadụ ihu ọrụ, like nke anyị jere na mba Ojoto and Ogidi, ọka nkụ na Anambra steeti, ọkarị amụ ya ama ọfụma na Anambra, Enugu steeti, Igbo niile mịa enwe ọhịa amaghị. The only Ezeọha one of mburubu ọ dịghị bụọ ada amụ ya aka, ọ kwụrụ ọkarịsịa ya ọgwụ odogwu nwoke. Ezeọha anyị na-ekele gị mfa ịkarịga egwu. Chineke gozie gị. Ndewo sir. Udo dịrị gị. Ndewo sir. Thank you.